Omalitela no Sekundi Babalitela no Obido Fala no Sekweji Omalitela no Imanu Sekundi Sekundi Obido Wadi Mereji Marani Ibo Sekundi Babalitela no Ebano Obido Kwamano Sekundi Babalitela no Opalitela no Obido Kwamano Omalitela no Abianu Sekundi Sekundi Ifane Ifana Tata Imanu Sekundi Ekweji Obu Ebano Obu Ebem Naga Ngwa Soro Sekundi Yoko Sekundi Elemele Jemo Sekundi Obu Ekweji Igbo mman asị m nke onye chiri ya zere ya dịkwara nwoke mma ma dị nwaanyị mma mmiri ata na ma azụ anwụ na aka mbụkwa nwanne unu nwaanyị Odoziakụ Ifeoma Esione n'usekwu Igbo ana m asị unu nnọọ unu amalugonu na usekwu Igbo bụ ebe anyị na-emepụtala unu na-egosikwa unu ife ndị Igbo ji atọ ndụ mmanụ. N'ụbọchị taa anyị ga-akwadolu unu nri Igbo kpọrọ ji awaghị onugbu. Ka emume anyị si wee dị na usekwu Igbo, anyị ga-ebu ụzọ gosi unu ma gositakwala unu ngwa nri anyị ga-eji wee kwadoro unu ji awaghị onugbu. Ka anyị bịakwa. Nke mbụ bụ ji. Ekwu ya ebe a, ji ọfụma. Nke a bụ onugbu. Ị na-anya ifu na onugbu a abụrọ ndị ogologo eji esibe ofe onugbu Anambra. Lee ya, onugbu afọgom ya afọ. Nke a bụ aja azụ. Aja azụ na-aka mma iji wee si ife aja azụ. Azụ ọkpọọ. Nke a bụ mmanụ nri, mmanụ Igbo. Nke a bụ ịsha. Nke a bụ ogiri Igbo, ogiri isi. Nke a bụ ogiri bekee. Nke a bụ ose ọkpọọ akwọrọ akwọ. Nwekwara ike jiri ose ndụ. Nke a bụzi nnu. Ụmụ ibe, ngwa nri anyị ga-eji wee kwadoro unu ji awaghị onugbu ozugokwa n'izu. Ka anyị mekọtazie ya ọnụ ifu ka ọ na-adị. Chelụkwa ka anyị bịa. Ka anyị burugodo ụzọ sinye mmiri ọkụ a ga-eji wee saa azụ. Ka anyị na-eche ka mmiri ada ọkụ, ka anyị bewegodu ji. Ọ dị ọtụtụ ụzọ eji esi ji awaghị. Nke a bụ otu n'ime ụzọ eji esi ji awaghị.
dịka m si gwa unu mgbe m na-agụsịcha ngwa nri. Onugbu ada abụ ya n'anwụ. Ịkpali ozugbo ifọgide afọchasị n'enu ozugbo kpamkpam fọfọ obere inu. Maka na ị na-eri obere inu hichaa ya nwa mmiri ịgwazie m otu o si atọ. Ji awanye onugbu. Mana ji so na nri dịkarịcha n'oke mkpa n'ala Igbo. Ji enwere onye Igbo m ga-afụ gasị gị na ya dị ji, maka na ọ bụrụ na iriro nke esighị esi, irie nke ahụrụ ahụ, iriro nke ahụrụ ahụ, irie nke eghere eghe, iriro nke eghere eghe, irie nke asụrụ asụ. Nkwanye sie ji otu a rie, nke gbanye mmanụ wee rie. Ji dị oke mkpa. Onye ka otu mba ji wee sị na enwere onye dị ndụ ọ hapụ iri ji. Igbo ji wee na-emere ji emume kwa afọ. Oge ọbụla ji ọfụ pụtara, Igbo na-eme ya ezigbo emume maka na ọ dịghị ofele. Fa na-egwu ya ka ndụ gbara afọ. Emume iri ji ọhụrụ. Ya mere Igbo ji wee nwee ọtụtụ ụzọ kwuru ụzọ esi ji eri. Anyị ebesigo ji a ka anyị saa ya. Anyị asasigo ji a. Mmiri adịgo ọkụ, anyị ga-enwezie ya were saa azụ. Chetakwa na aja azụ ka anyị ji. Tinye nnu. Tinye ji. Anyị saa azụ. Anyị asasigo azụ. Wunye ozugbo. Tinye ncha.
tinye ose, ihe anyị ji etinyekọta ha ncha niile ọnụ tupu anyị etinye ọkụ ka o wee banye n'ime ji ọfụma. Ngwa nri jezuo ji a ahụ. Ogiri bekee eji mkpụrụ abụọ, tinye nnu, mmanụ, ka anyị kpuchizie ya, sibe. Ọgbọzie na-etinye ogiri Igbo, ogiri isi, ụgbọ ọfụma, na-etinyekwuzie onugbu. Cheta na tupu ị na-etinye onugbu n'ife ọbụla ị na-esi, gbakwa mbọ fụ na ọ gbọrọ agbọ. Ọ bụrụgodo ofe onugbu ka ị chọrọ isi, tupu itinye onugbu, gba mbọ fụ na ofe ahụ asụgo, sụọ ọfụma, gbọọ agbọ ọfụma, wee tinye onugbu. Ọ bụrụkwa n'otu anyị si esi ji, ọ ga-agbọ agbọ tupu etinye onugbu. Ka anyị chere ka ọ sụọ ọfụma, bịazie tinye ihe ndị ọzọ. Ị na-anya fụ na ọsụgbago, anyị tinyezie ya ogiri. Ogiri Igbo. Cheta na Igbo si na ọnụ gbara ogiri asọ ekperekwu ya racha. Maka na n'agbanyeghị na ọ na-esi isi, mana ịgba nda ka ọ na-eme na nri. Anyị ga-etinyekwuzi onugbu maka ọsụgo ọfụma. Dịka m gwara unu, ịchọọ isi nri ọbụla ị ga-etinye onugbu, ya gbọọ ọfụma, sụọ ụsụ ọfụma tupu ị na-etinye onugbu. Maka ọ bụrụ na ọ sụrụ ụsụ, itinye onugbu, ọ naghachite azụ n'ube inu, gbaa inu. Ị na-anya fụ na ite m na-afa asụ, ọ na-ezi onugbu. Hapụzikwa ya ka o ghebe, ka o gezie, ji a gezie, agbọgharịta ha ncha niile ọnụ. Ka anyị na-enegodu ji a gburu ego. Kwanye ihe ọ na-esi ka ofe onugbu. Hey! Agịnị na-afịọ ozugbo kwa.
ị na-afụkwa ya ị na-afụkwa ya ei o ya o nke a bụ eterete ee ka bụ eterete iricha nka ọtụtụ awa agaghị ibie ubiri ibitekwe ife onugbu ji wee bụrụ ọkaibe dị n'akwụkwọ ọ dịgokwanụ ka ọ ga-adị achọzi m ka mee ụdị ife a na-adị emede Usekwu Igbo nene mma mgbo hey gịnị iricha nka oge ị na-ali eli ụmụ gasịrị ụmụ kịrịkịrị ọsụsọ ọga na-amasị irichazie ya nwa mmiri ọ na-atọzi na-atọ hey akụkụta eke nene asị m na nne dị papa nne dị mana nne dị papa ghọtago Igbo nwe m nekwa na ebe a ji awaị onugbu ọkwa ịfụrụ na o mere nwapụta n'anya otu a ka ọ dị n'ọnụ na-ekwu ya ebe a onugbu nke anyị ji wee sie wee tee ya bụ ji na-ekwu ya ebe a sị m na ọ bụrụ na nke m siri taa dị gị mma na ọ ga-amasị m ka ị nọnyekwara anyị oge a n'izu ọzọ ma zitere anyị ozi n'akara Facebook anyị maka na anyị chọrọ ịnụ ụsa gị akara Facebook anyị bụ www.facebook.com/usekwu Igbo mgbe na-ajụ sio usekwu Igbo olutegokwa n'obodo unu ọ bụrụ na o nwere nri eji wee mara obodo unu mana usekwu Igbo akara nọgosi ya zitere anyị ozi n'akara Facebook anyị ka anyị wee gosi mba ụwa ife obodo unu na-eri ebe a ka m wụsara ọwara m aka m bụkwa nwanne unu nwaanyị Odoziakụ Ifeoma esi onye ka ọ dịbagodin